unasalachi asị m nke onye chiri ya zere rani na akwụkwọ nke taa bụ Wednesday abalị 3 Febụwarị 2021. aha m bụ Chinonso Ugorji. na mbụ ka anyị ji akwụkwọ akọ Vanguard ebe anyị hụrụ akọ ndị nke a maka ọchịchọ na-achụ ndị na-achị nama bilie ugbu a megharịa ahụ tutu nke ka nke mee ya ka Bashir Tafa na-agwa Buhari rụnyenụ atụmatụ ọrụ ọbụla na steeti Rivers na-agwaghị m agwa ka ngwa ụlọ egola na-ere mbe n'ụzọ akọlị ya ka Wike na-agwa ụlọọrụ NDDC n'ihi ọnọdụ enweghị nchekwa biko nyere anyị Buhari ndụmọdụ ka o chekwa ụmụafọ Naijiria ya ka PDP na-agwa mba Amerịka na ndị ọzọ n'ihi ndị okoro Naijiria ga-enweta ọgwụ mgbochi ga-ezu nde mmadụ 80 n'ime afọ a ya ka ndị gọvanọ na-ekwu ndị dọkịta ga-amalite mfanye aka n'okwu na Ondo n'ihi ọkara ụgwọ ọnwa a na-akwụ ha na steeti ahụ ka anyị hụchara na Vanguard n'ụtụtụ a. na Punch ka anyị hụrụ isiokwu ndị nke a ọchịchị etiti agbazikwala oge e nyere maka ijikọ akara ejiri mara ya na akara ekwentị ruo izu ụka 8. gekwanụ ntị, akwụkwọ ahụ MC Oluomo dere abụghịkwa maka ndọrọndọrọ ọchịchị afọ 2023 ya ka onye enyemaka ya na-ekwu. Egbuola mmadụ 5 bibi ụlọ na ụlọ ahịa ndị mmadụ na mwakpo ahụ ndị ọkpebe mere na steeti Sokoto. Steeti Ekiti amachiela ịkpa nama na steeti ahụ dịka a ga-ebido ndebanye aha ndị na-achị nama na ndị ọrụ ugbo. na Tribune ka anyị hụrụ ndị nke a ọ bụ ndị mbịarambịa na-eme anyị taa tio arụ niile a na-akpa n'oke ọhịa ndị nwere na steeti Ondo bụcha ndị mbịarambịa ya ka Keredolu tiri na mkpu maka ụgwọ ọkụ latrik na ọnụego mmanụ ụgbọala ebuliri elu. Ọchịchị etiti na ndị ọrụ obodo ga-ezute n'abalị 22 nke ọnwa Febụwarị afọ a. Wike na-ekwu na enweghị agbụrụ ọbụla ga-akụrụ na ọ bụ ha nwe ụlọ ọrụ NDDC. Kpọmkwem na The Nations ka anyị hụrụ isiokwu ndị nke a ụmụ mmadụ achịrịla obi n'aka na steeti Abịa dịka ndị okpebe gara wakpo ụlọọrụ ndị uwe ojii gbuo otu onye. Ndị okpegbe egbuola mmadụ 3 na Kaduna. Anya Buhari adịghịkwa n'ihe a na-eme n'ụlọọrụ NNPC ya ka Kyari na-ekwu. Banyere ile arụgbo ụlọ ikpe akịchapụla akwụkwọ ahụ Saraki gbara megide steeti Kwara. N'ụkwa Njokoro gburu ụmụafọ ala anyị dị 405 n'ime ọnwa 2 ya ka otu PTF na-ekwu. Enwebeghị ụbọchị ọbụla etinyere maka ịhọpụta onyeisi ndị uwe ojii ala anyị ọhụrụ ya ka obechichi ala anyị na-ekwu. Sọnde Igboho eburukwala banye na steeti Oguno megide ndị na-achị nama. na Disney ka anyị na ugbu a ebe anyị hụrụ isiokwu ndị nke a ndị okenye mgbago ugwu akwala arịrị megide ọsọ a na-achụ ndị Fulani na-achị na ma ọkụ na mpaghara ndịda ugwu ala anyị. Steeti Borno, Adamawa na Yobe enwetala ego mkponye aka nde $20 iji gboo nsogbu ndị metụtara agụmakwụkwọ. Lai Mohammed eruola uju Tony Momo kwuo na ala ya tụfuola otu ihe gbara ọkpụrụkpụ. Ndị okpegbe egbuola mmadụ 21 tọrọ 40 ndị ọzọ na steeti Niger. Ụlọ ọrụ NDLEA anwụchekwala na onye ọzọ na-atụ mgbere ahịa cocaine n'ọdụ ụgbọelu dị na Lagos. N'ihi ọnọdụ enweghị nchekwa, ndị isi otu APC na mpaghara South-West ehinyela Akeredolu aja n'ukwu maka nje okoro. Naijiria nwere ogbe nlele ahụ karịrị 100 ya ka Mustafa na-ekwu. na Blueprint ka anyị na ugbu a ebe anyị hụrụ isiokwu ndị a ụlọ ọrụ NDE dị uchu n'ọrụ inye ụmụafọ ala anyị ohere ọrụ 774 ya ka onye isi ụlọ ọrụ ahụ Malam Abubakar Nuhu na-ekwu. na steeti Borno aka na-achị steeti ahụ Zulum agbaala onye kọmishọna na steeti Borno aka na-achị steeti ahụ Zulum agbala onye kọmishọna okwu ahụike ugbo nwamkpi na steeti ahụ. ihe mere usoro ịkwụ ụgwọ pay as you go agaghị adịrị na Naịjirịa ya ka ụlọ ọrụ multi-choice na-akọwa. ndị ọrụ ahụike agwala ndị ọchịchị ka ha gbapụ ya ọsọ nye ha ego mmachi akpa nke ihe ize ndụ maka nje okoro. ụlọ ọgwụ dị n'obi ọchịchị ala anyị ga-enweta ogbe nlele ahụ nje okoro n'oge na-adịghị anya ya ka obi ọchịchị ala anyị na-ekwu ka anyị nchara na Blueprint n'ụtụtụ a. na Daily Post ka anyị hụrụ ndị nke a
egbuola ihe karịrị ụmụafọ ala anyị 30,000 gbawa ndata aka ụlọ obibi n'ihi mwakpo ndị ọkpa egbe ya ka prọfesọ Garuba na-ekwu. Ndị okenye mmadụ ụgbọala onye isi ala na ndị gọvanọ ka ha nwụchie ma kpee ikpe ndị ahụ na-eyija ndị Fulani na-achị n'ama na steeti ha dị iche iche. Ya bụ nwaanyị akọwala ihe mere o jiri nye ndị ntorobịa ọsọ n'ebe ha nọ na-echi ogbonna ya ọnụ echimechi n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị. Fintiri amachiela ịgba ọkada na keke n'abalị n'ime obodo ndị e nwere na Adamawa. 2023 Naijiria kwesịrị ịmụta ihe site na ntụliaka elu mba Amerịka ya ka sinetọ Gaya na-ekwu. Onye isi ụlọ ọrụ mgbasa ozi Nigeria Customs Broadcasting Network Jerry Wesley anwụọla n'ihi nje okoro. Na Sahara ka anyị hụrụ isiokwu ndị nke a. Aga m akwado nwafọ ala anyị sitere na mpaghara ndịda ugwu ala anyị maka okwu onye isi ala n'afọ 2023 ya ka senetọ Gaya na-ekwu. Ndị na-achị na na-atọrọ ụmụafọ anyị mana ebibikwa ihe ndị anyị kọrọ n'ugbo ya ka ọchịchị steeti Abịa na-ekwu. Geenụ ntị, Nnamdi Kanu bụ akụrakụ Shekau. Ọ bụ made in China Shekau ya ka Aisha Yesufu na-ekwu. Igbo gbara ogbe obibi anya ọkụ n'Oguno ya ka otu mieti ala na-eti na mkpu. Ndị ọkpa egbe agbaala otu onye bụrụ onye omeiwu na steeti Sokoto egbe dọkpụrụ nwunye ya. Ọchịchị ala anyị ekwupụtala steeti Kogi dịka ebe nwere oke ihe ize ndụ nke nje okoro dọọ aka na ntị megide ịkpọta ụkwụ na steeti ahụ. Na Christian Light ka anyị hụrụ isiokwu ndị nke a. Yipụ akwa mkpuchi ihu face mask gị kwụọ $20,000 maọbụ gaa mkpọrọ ya ka ọchịchị steeti Imo na-ekwu banyere nje okoro. Ọ bụghị iwu na a ga-eyiwe ozu onye nna nwụrụ anwụ uwe ejirimara otu ndị nna Anglican ya ka Bishọp Okorafor mere ka o doo anya. Anyị dị uchu n'ọrụ ichekwa oke ọhịa ndị nwere n'ala Igbo pụọ n'aka ndị omekome ya ka Nnamdi Kanu na-ekwu. Anyị chọrọ ndị otu anyị ya masị unu nyọọ ha anyọ ya masịkwana unu gbọọ ọnụ ha gbọọ. Ihe anyị ma bụ na anyị chọrọ ndị otu anyị ya ka ndị agha na-agwa ụmụafọ ọlụ. Enweghị ebe ọbụla anyị na-aga ya ka ndị Fulani na-agwa Akeredolu dịka ha gbara Adịdịm na steeti ahụ. Ime anaghị akwụli ụgwọ ụlọ biko gbasaa na anyị ya ka otu nwaanyị na-agwa ụlọ ikpe ụmụnna ihe Rice. Kpọmkwem na News Echo ka anyị hụrụ nke a. N'ihi ọnọdụ enweghị nchekwa n'ikpeazụ otu IPOB na ndị gọvanọ mpaghara ala Igbo enweela mkpekọrịta banyere ịmachi ịkpana ma aghara na mpaghara ala Igbo. Ụlọ ikpe atụpụla akwụkwọ ha gbara megide ugwu bụ nke na-achọ ka a chọọ ya dịka onye isi otu PDP na steeti Imo. Ụgwọ ya akwalarịrị megide ogo dị ala ndị mmadụ si apụta n'igwe ka eme ha nyocha banyere nje okoro na steeti Enugu. Na News Bureau ka anyị hụrụ isiokwu a. Akachiburu steeti Abịa n'oge ochie Kalụ agwala ụlọ ikpe ka ọ kwụsị ekpemikpe ebubo ha a na-akpe ya ka ọ dị ugbu a megide mpụ na nrụrụ aka. Ya ka anyị hụrụ n'akwụkwọ akụkọ The News Bureau n'ụtụtụ taa. Bụkwa n'ebe a ka anyị ka ụsawa na nke taa n'ihe omume anyị bụ n'akwụkwọ akụkọ. Anyị lachite azụ ndị ọma, anyị ga-eme ka unu mara isiokwu ga-eleba anyị na nke taa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo. Nọrọkwa n'ebe ahụ ndị ọma ma na-ege ntị. Ọdịmọhaneze ndị ọma, ana m ekele unu ọzọ. Nke a bụ nabata gị n'omume anyị bụ Igbo Ezukoo nke taa na Darlin 107.3 FM Owerri. Ọ bụ na ị ga-echeta n'ime afọ ndị gara aga ka a na-ahụta ndị ọkada ka ha na-agba n'isi obodo steeti Imo nakwa ebe ndị mepere emepe na steeti a n'oge ahụ. Ma mgbe o ruru n'afọ 2011
ka a bịaziri ma chie ha ịgba gburugburu steeti Owerri steeti Imo ya bụ n'ogbe Owerri ndị mepere emepe na steeti a n'ihi na mmadụzi chọpụta na abịara nnọọ na-enwe arụ dị iche iche aka nri aka ekpe ntọrọ mmadụ ịkwaso ụmụ nwaanyị iko n'ike ịnapụ ndị mmadụ ngwongwo na akụnụba ha ịma aka na akpa tinyekwara arụ ndị ọzọ dị iche iche ọzọkwa dịka ibe ya bụrụ na oke ihe mberede okporo ụzọ jupụtara n'oge ahụ n'ihi ndị ọkada ndị a na-agba va n'okporo ụzọ ọ bụ n'ihi nke a mere ọchịchị steeti Imo n'afọ 2011 jiri machie ịgba ọkada n'ogbe Owerri mepere emepe mana tosila dị n'afọ gara aga ya bụ n'afọ 2020 ka a malitere ịhụ ndị ọkada na nge n'ụfọdụ akụkụ ogbe Owerri mepere emepe ọ bụ n'ihi nke a mere ọchịchị steeti Imo n'oge ahụ jiri hiwe otu ọtawa ike bụ nke ga-achụ ndị ọsụkwere ala ma hụkwa na a nwụchiri ndị isi ekwe nwa ahụ kpọrọ ekwe nkụ na ha ga na-agbarịrị ọkada n'ogbe Owerri mepere emepe a nyekwara ndị otu ọtawa ike hụ ikikere ịnwụchi ndị ọkada n'ebe ndị dịka okporo ụzọ Ọkaigwe malite n'okporo ụzọ Ọgbanelu flyover bụ nke debere iwu anyanwụ Glass House nso ọzọ bụrụ okporo ụzọ Egbu malite na Shoprite okporo ụzọ Ọlụ malite n'okporo ụzọ Ọgbanelu flyover nke debere okporo ụzọ Rochas nso okporo ụzọ Port Harcourt malite na Ebere Links ebe ndị ọzọ abụrụ okporo ụzọ World Bank malite na Ideal Suite na ahịa World Bank okporo ụzọ MCC gaworo Akpa malite na Methodist Junction okporo ụzọ Aba malite na Emmanuel College roundabout nakwa okporo ụzọ Old Nekede malite na West End roundabout mana ka ọ dịkwa taa aka na ahụ ndị ọkada n'ụfọdụ ebe n'isi n'ogbe Owerri mepere emepe dịka m siri kwuo na mgbe gara aga na emechiri m ọrụ n'ebe a n'otu ụbọchị Sọnde na-achọ ka m lakpuo na-achọzi ka m laa n'ebe m bi mgbe m napụta n'iro ka m na-ahụ otu onye ọkada ya gbafe kpam kwụsị onye o bu n'azụ nara ya ego gbugharịakwa ozugbo n'ala ka m lepụkwa anya ebe ahụ hụkwa onye nke ọzọ na-agbakwa na-abịa mgbe na-achọ onye mụ na ya n'akụkụ n'ụbọchị ahụ sị echekwa m amachiri ndị ọkada n'ogbe Owerri mepere emepe ya sị m na ha na-agbapụta n'ụbọchị Sọnde nọ na-ahụkwa ma ha nọ n'ụbọchị Sọnde ọbụla tụmadị n'oge mgbede n'oge abalị mgbe hụ ndị ọrụ nchekwa ụfọdụ ndị ọrụ nchekwa n'ala na ha na-ahụta ha nnọọ n'okporo ụzọ ka ha na-agba mkpụrụla anya ka chọpụta na oke mpụ arịwala elu ọjị n'isi obodo anyị mepere emepe n'ogbe Owerri ndị mepere emepe ahụtawala nnọọ izu ohi ime aka na akpa ịpụnara ndị mmadụ ihe ha n'ike ka ọ na-arị elu ọjị kwa ụbọchị niile ya mere na nke taa n'ihe mmanya bụ Igbo Ezukoo ka anyị na-ajụ gịnị ka a ga-eme iji kwụsị ndị ọkada n'ogbe Owerri ndị mepere emepe ichere na ọchịchị steeti Imo agbaala mbọ dịka o kwesịrị iji kwụsị ndị ọkada ọrụ gburugburu Owerri mepere emepe ọzọ gịnị ka ị chere na-enye ndị ọkada obi si ike ịgba n'ebe ndị ahụ a kpọrọ aha ka a machie 08150501073 bụ akara ekwentị ị ga-eji nweta anyị taa 08150501073 ị bọọla chie ya gaziere gị n'onye m ọ ga-adịkwara gị na mma onye nke m ịnụ ndewo Calabar na Ọ̀làkọ̀wá state. Nǹkan ọ̀hún ezigbote ọta na amị n'obiuju erich na HID na Owerri ọbani ụmụnne Naijiria kaka ozi bidoro ụmụnne achịkwa ọkpọkọpụtara ihe ga-adịrị ahụ ụlọ esi ụzọ metiri ndị chọọchị m Christian Pentecostal Mission na West Sunday, ndị obodo na Sunday. N'ọkpọ Azachia, ụlọ emela the state kafụrụ maka. Maka ọzọ dị nta akwụkwọ ya chere adịghị Shman. Ya mere, wee ka dị na-ede ma ahụ ndị steeti wee. Amụrụ ọrụ otu nchara okwu, ọrụ ụlọ anyị na-enwe gị, na-eji ka ndị mmadụ ụzọ ya wee chere ọdịgo steeti, na-emekọta ọrụ. Ndị ọrụ ahịa ahụ ndị dịka anyị ọka ndị chechibịa ọkwara ndị ụmụnne gị ma polis ma amị
without ọchịchị ụfọdụ ebe ndị jibeji bụ ha achọwezi ejimwe dị iche mgbe m ga-atụwezi ekwu ọ dị mma Chineke sikwa ịgba azụ ọ wụfọdụ sawa Jekọs echimekwe obodo autonomous community na-ekwu ihe m ga-adị akwụkwọ chọrọ ka mara nwata ejọ nkata ezikọtakuku echi shadow the truth and the truth shall set you free ihe nkwu a wezekwu atụwara m chi nke ga-abụrụ m ga-abụrụ m ndị mmadụ ọhụrụ ana ahụ ụzọ ịma nchikọrọs na agbata m ọbụrụ ndị ọbụrụ transparency eji ọhụrụ n'osogbugbo ndewo evangelist awa Jekọs maka ntụnye nke gị n'ụtụtụ taa ịrụtaka na ya ha o kwuru obere nchọcha m mere na gosiri m na ọ bụ ndị a si bịa bụ ndị na-agbakwa mmanụ ụgbọ were ya mepere emepe tụmadị ndị nke a si mgbago ugwu ala anyị nakwa ndị nke si na mba ndị debere anyị nso dịka mba Togo na ndị nke ọzọ ọ bụ ha na-aganye aka n'ịgba ọkada ndị a n'ụgbọ were anyị mepere emepe mere anyị na-ajụ gịnị ka ị chere ọchịchị steeti Imo ga-eme iji kwụsị ndị a ọrụ n'ụgbọ were anyị a mepere emepe Ịbọlachi halo abọla m chi a gị na-ebisi akpọ anyị ọ dị mma echi Federal Polytechnic Lekere na-agwa ọ dị mma gani ihe a ga-eme iji gbochie ndị a ebe ahụ law enforcement agents etila isi mbido si na 2011 akpaala ha ike rụọ ọrụ oge ahụ ije make sure that na akwụsịrị ndị ahụ ịdị na-agba ọkada n'ime town mana the effort ha pụtụrụ arid enough. So ana m advise the government ka ha nwee ike weba ahụ ndị ọdanike ahụ ndị ahụ those task force ka ha nwee ike bido ha kpọrọ nwee ike chụpụ ha. Ọ dị mma ya gaziri gị nwanne m Tineke dị kpọọ n'ụtụtụ taa ya gazikpọrọ gị 08150501073 bụ akara ekwentị anyị. Ịbọlachi Good morning. Abọla m Chino anyị abọlachi nwanne gị nwakwanụ ya gaziere gị gbapụ ya ọ dị mma nwanne onye nchịkị gọọmenti gbasara maka ndị na-atụ ọkada ọ dị mma n'ihe gọọmenti na-eme maka na ọ bụ ọkada ka a na-eti akpamkpata dị iche iche n'Imo steeti mana ebe nchịkị ememe ahụ ọ nwere ike isi owere na-alọtada ya hụ na ndị na-atụ ndị ọkada wutesịrị side very close to Mmadụ Junction ya na-atụ ndị ọkada nọọdụsi ebe ahụ nchota n'ebe mepere emepe na ala Owerri dịka otu gọọmenti siri kwuo mana ha hapụtara ebe ma na-ekulit ma ebe wetara junction ahụ megide gafeta na Alaba gafeta na ebe Empire obere ka ha hụzi na Mmadụ Junction ọ dị mma na a ga-apụta ebe a ka anyị gbapụ aka ahịa ịnụ. Okay. Darling FM 107.3. Darling FM 107.3. Piana Desmond Industries Nigeria Limited go test stone coated roof tiles water collectors, aluminum profiles na accessories maka window na partitions stainless steel pipes na accessories maka staircase na handrails PVC ceilings, marble, granite, udi ceramic tiles niile, foreign security mobile bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary wear. Desmond ga-erenye makunyere ihe ndị a niile n'ụlọ na quality na ọnụ ala dị mma. Ọtụrụ Desmond na 3D building materials and finishing plaza ọhụrụ na-ewu ewu dị na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri, maọbụ na Desmond Plaza 197 Douglas Road Owerri, maọbụkwanụ na Desmond Plaza 88 Aba Road Umuahia. Phone 0803 553 2369. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 5080 Huba Street by Tetlo Road Owerri, is the place for electricals and electronics. For those with highest taste in electricals and electronics.
Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 5080 Huba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 5080 Huba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. They say when life throws you lemons, you make lemonades. We say Lemonade no dey tire you. when you can, refresh yourself with the new Super Yogo lemon flavor. Then get up and keep going. After all, it's what you make of what life gives you that really matters. Introducing the new and exciting Fun Milk Super Yogo Lemon flavor. Your on-the-go refreshment to keep you going. Super Yogo Lemon flavor, another quality product from Fun Milk PLC. Hey, Papa Emeka, ever since we started taking Super Bitters, we don't go to the hospital as we used to. My dear, it marvels me. Super Bitters, also known as Aquariki, really works wonders. I can confirm that Super Bitters is a good mixture of African roots and herbs. It is duly approved by NAFDAC, and above all, it detoxifies your body. All thanks to Super Bitters. No wonder everything has changed about you ever since you started taking Super Bitters. You now look younger, stronger, healthier, and you don't disappoint in the other room. I beg, let me send one to my brother, my sisters, my father, even my mother. No, just send to your whole community. They should go and buy their own jar. Super Bitters, also known as Aquariki, is available in all the markets In Owerri, Imo State. as well as other markets in Nigeria. For inquiries, call 0811-359-1568. Go for the good life today. Go for Super Bitters, also known as Aquariki. Super Bitters, I beg, make you enjoy your life. They go. La uno like pattern. If I didn't want to have money, show you the future better food. Enjoy your life, listen to your house, you day. My group, delicious food and restaurants. Delight your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, both African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meals. And at Mangrove, you can get refreshment at the speak with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Freighter Roundabout, Summer 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. The search for premium industrial cooking, grilling and baking equipment at affordable price is officially over. Introducing EcoC, manufacturers and distributors of repair and kitchen equipment, industrial and home appliances, Nigerian industrial oven with charcoal and gas that serves multi-purpose use such as industrial fish oven, bread and cake oven, stainless wok table, grinding machine, industrial gas cookers, barbecue grill, gas shawarma toasters, etc. We also have industrial mixers, food warmers, snack warmers, cake chiller, popcorn machine, foreign oven, ice cube machine, breakable plates and dishes, domestic and industrial cylinders, and all types of cooking pots. EcoC is located at number 18 MCC Road, beside ITC Park, Ugorji, Imo State. To place your orders and for more inquiries, you can call EcoC on 0803-339-5553 or 08165-717592. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, the stitching time saves all the 9 Mobile benefits you've always
enjoyed, so hurry now. Hygiene Battery Center. Buruburu Imo State niile Hygiene Battery Center bụ isi mmiri ọhaneze tụkwasịrị obi n'inye ha ụdị batrị moto dị iche iche bụ bitie mmele ebe ọ dịkwa n'ọnụ ala karịcha maọbụ otu mkpụrụ ka ị na-azụ maọbụkwanụ wholesale. Ọ bụ na Hygiene Battery Center ka ị ga-enwe uru karịcha. Ihe zụtara nnọọ batrị na Hygiene Battery Center ha ga-emenyere gị site n'iji igwe ọgbụrịgbogharị ha leta electrical system moto gị ma hụ na ọkwụ chim na-anaghị ego ọbụla. Mgbe moto gị ma ndị nta ma ndị gwongworo nwere nsogbu eletrikal ọbụla, hụ nnọọ na ị butere na Hygiene Battery Center. Ha nyonye ya anya nsogbu ahụ akwa bie ka mmiri n'otu ntabi anya gokom adịghị ya. Hygiene Battery Center nọ na nọmba 191 Wedra Road, Owerri by Tetlo. Phone 08033860007. Ị gaa na Hygiene Battery Center taa, The management of Imo State Water and Sewerage Corporation have noticed with dismay the deliberate destruction of water supply pipe network and other public utilities infrastructure by property developers and road construction companies. Private developers oftentimes exhume public water supply pipes and illegally extend their development beyond public utility right-of-way, while road construction companies permanently destroy and seal up water supply pipe networks. The management of the corporation wishes to inform those involved in these nefarious activities to desist henceforth and begin immediate remediation, as the full weight of the law will soon be applied. Help Imo State Water and Sewerage Corporation to serve you better. Signed, Okorie Assumpta for management. Please listen to this announcement. From Emmanuel College to Poly Road, no bike. From Umbise Road to Christiana Junction, no bike. Okigwe Road roundabout to Hadel Junction, no bike. Warehouse roundabout to Akwakuma roundabout, no bike. Assumpta roundabout to Disney Hotel, no bike. Assumpta roundabout to Ideal Suites, no bike. Assumpta roundabout to Hospital Junction, no bike. MCC Urata Road to Methodist Bus Stop, no bike. Signed, Honorable Innocent Ihiana Chonjoko, Owerri Municipal Council Guard. ọ dị m eji maka na igere ntị na ọkwa mapụrụ ka ọ dị ugbu a dịka ọ dabara nsikwa na tụrụ ntụta n'ihe ọma anyị bụ Igbo Ezukoo, ebe nke metụtara nlọghachi ndị ọkada lọghachitere n'ogbo Owerri mepere emepe kpọmkwem na steeti Imo. Anyị na-ajụ gịnị ka ị chere na ọchịchị steeti Imo ga-eme ị chere na ha gbala mbọ dịka o kwesịrị iji hụ na enyere ndị ọsọ n'isi obodo steeti Imo dịka machiri ha kemgbe afọ 2011? Ị chere na gịnị ka a ga-eme iji kwụsị ndị ọkada n'ogbo Owerri mepere emepe? Nkata bụrụ na gịnị ka ị chere na-enye ndị ọkada ndị a obi si ike ịgba n'ebe ndị ahụ amapụrụ n'iwu gburugburu Owerri mepere emepe? 08150501073. Chinonso Ugorji ka bụkwa aha m. Ị bọọla chi? Alo, ị bọọla chi? Arị m mma Elda. Eziokwu m niile. Tupu gọzie ego maka okwu iwefara. Gọzikwa gị nna m ukwu. Elda Mati Okorie esi m Ụmụkwụma, obodo nke aka m na-akpọ nke bụ isi ọchịchị nke Owerri West. Ọ dị mma. Ana m achọ ịkwụsị ndị ọkada na-enufu isi. Ama anyị iwu ọtụtụ oge gara aga ha kwụsịrịkwanụ mmadụ. Ọ dị ka ndị tiri iwu ahụ bịa tiga ndị omemgbe ọkpalike ha ejide iwu ahụ ọsịsọ chọrọ ụgbọelu ala ha kwụsị. Mana o mekwanụ ka ndị ahụ ike ọgwụla ha ndị omemgbe ọkpalike ahụ ọ dị ike ọgwụrụ ha. Ndị ọkada abịadịchazi anya sị dike gwụrụ ndị ka ha na-agbanụ ha na-arịọ gọọmenti si na biko ha họpụta ha ndị mba ahụ ụdị ndị mba ha họpụtara ha ọla ma nọ ha nso ka enweghị ike na-arụ ọrụ ha kwesịrị ekwesị. Biko anyị achọghị ka ndị ọka na-akpọtụrụ anya accident. Anyị achọghị ka ndị ọkada na-eme n'anyị obodo anyị a na-arịzi trak karịa otesi ha hazie ya hazie. Ndị ahụ amụkwana obi ọmụ enwetara ha ma ọ polisi ma ọ amị
esi wepụta ụlọ ikpe ndewo. Ọ dị mma, mara gị mmenu Elder Matthew maka tinye oke gị n'ụtụtụ taa. 08150501073 gba anyị tinye oke nke gị dịka o siri metụta isiokwu na-eleba anya na nke taa bụ nke metụtara ọkada n'isi obodo steeti Imo ya bụ Owerri ogboro mepere emepe kpọmkwem. Ibolachi. Ụtụtụ ọma nwanne m nwoke olu ya na-adachi ụda n'igwe okwu. Ụtụtụ ọma netwọk Ibolachi. Ọmịnọ ezoghị m otekwala nwanne ihe ka ike gwụrụ. Mana udodi ike agwụla dịdị ụwa lapụlas onye m. Otu a. Oge aka m ụkwa kọmred ike m na-ezi ka onye amara dịka netwọk ndị aba n'ụtụtụ a ebe m si akpọ ụmụtara ugbo okoro steeti na nke aba eke Imo steeti Naijiria. Nwanne ịgwaghị nke eziokwu onye asị jido nke oji dị mma onye asịkwana hapụ nke oji dị njọ. Enwere ihe m ji laiki ọchịchị kpụrụ ọ bụrụ na ana m etokarị ya m ji laiki ya wụ he don't believe in talking. Ya sị na ya ga-akwụsị ihe taa tomorrow morning ya mere ọ ka dị ịkpata na kaụ dị bad ọ na-akọs ocean ọ na-akọs many things ọ na-akọs kpamkpam ha anapụ mmadụ mana isi data ndị ọwụ their lives. Do you know that na enwere ihe onye mụrụ na wetara roundabout one day by money college agha agba na-ekwesịrị na netwọk netwọk eripụla ebe ahụ onye akpọkwana Rufus adịghị mma nnọọ ka ụlọ ya na-ehi mmiri agba m maka nke gị netwọk biko gbapakpọghachi anyị azụ eno 08150501073 Ibolachi. Halo abọla m chinu gị na ebisi akpọ anyị. Ọ dị mma Samuel koko si aga ebe ahụ. Ọ dị mma gbapụ ya ọsọ enu. Bụkọ onye gbasara ndị ọkada ọ dị ka ndị ọrụ nchekwa ya nyere ha ike ọbụla ahụ ka m ji ghọta nke abụọ ha na-eri nkarị ndị nkarị so ya wụrụ ma ike agwụla ha a ga-ewepụ ha were ndị ọtara uche ọ dị mma ya gaziri gị Samuel na ọ chere na ndị ụtụta wike ha nyefere ịchụ ndị ọkada ndị a na ha na-ana aka azụ nke bụ na onye kpachiga ha nwa 2-3 naira ha si ngwa gawa mana ya akwụkwa ihe dịka otu dịka mgba ga-eji nwayọ larie. Ọ dị mma 08150501073 Ibolachi. Halo ụtụtụ ọma ya gaziri gị na Ibolachi. Ọ dị mma gị na kwụ na redio gị kpamkpam. Ihe na-ekwuru maka ndị ọkada a na-ekwe ndị na-ahụ ụzọ wee na-ahụ ụzọ mgbanwe na arụ ndị azọ kwụsọ ha na-esi ọdịdị ọzọ na mbụ ha na-esi ọdịdị ndị na-ahụ ụzọ ọdịdị aka ihe mere ndị ọkada bụrụ ogburu ụzọ na akụkọ isi na agụta isi agbawagwa egwu ndị ọkada ga ụzọ ọgwụ egwu onye na-agbaba ụzọ ọgwụ so biko ebe ihe gọọmenti ga-eme ọra maka ha ọ dị mma ya gaziri gị nwanne ọ bụzikwu na anụchaghị m ihe na-ekwu nke ọma bata na m eche na ị na-agbochi steeti Imo ume ka ha hụ na ha nyere ndị ọsọ dịka o siri kwesị tụmadị n'isi obodo steeti Imo a ụgbọ were mepere emepe. Ọ dị mma ya gaziri gị Bolachi. Halo ọ dị m ka onye nke a abịa ahịa taa 08150501073 Ibolachi. Agwala m chinu gị na ebisi akpọ anyị. Agwala m chi egide a na-ekwu Mr. Christopher Ejiogwu eke nwata nkafọ ụka. Gị nke a dịkwa egwu. Ndị Igbo si na nwata nkafọ ụka na ụkwụ eji akpọ ya. Abi? Ma ụgwọ akpọrọ ya ụkwụ efu. Ọ dị mma mapụ ya ọsọ nwanne. My brother m etighị ọnụ na okwu ikwu ya n'ụtụtụ atụgbuola ya na mmanya. Ọrụ m na-azụ ahịa na Lapa Market. Ndị ọkada ịkpa izu ike from Lapa to that roundabout Aba Road. Sometimes ha na-apụnara mmadụ ihe. Ihu na otu ha si agba ọkada ha bịa epuchi ụzọ ebe moto ga-esi na-agba. Ikwu ha apụma adịbe moto egosi ụtụtụ nwọchị na ndị ahụ ndị Igbo anyị ndị ahụ ndị Imo steeti ya ọcha ndị Ebonyi steeti Abakaliki ya ọcha ndị Kalaba agbaghara ebe ụlọ ha n'ebe ahụ ebe ụlọ ha jụrụ ebe a dị ike ịhụrụ ha dị ten eri 20 bag ọkụ. It's too much. So ndị otu ọkamike ọ na-arụkwa ọrụ before they should start work again and that deal when that and the police because those guys are ready to fight police.
protest and the police are now looking at that about by Emmanuel College. Honestly, it's too much. So government might have to have a barrier. That is why they will need it. Or did you look at your quarter at the end? That will look at that's a guitar. Now, Igbo. So because it's too much, I'm not going to have a Okada. Not too much in Igbo State. And most in the Okada on Igbo State. On Igbo State. We make a abandoned Arabia. Thank you very much. Onye nke kwuachikwala ya ọzọ na ọ bụ ndị si esi bịa na akpa ụdịrị agwa ahụ na steeti Imo dịka ọtụtụ aka na ụfọdụ steeti dị iche iche bụ ebe ndị a si bịa ekwanụ ka ọ na-ekwu na ịnwa nwanye ya ha ọnụ na si ha lekwa na ihe na-eme adabaghị n'okpuru iwu na-achị steeti Imo ha ga-akpọrọ gị ndị otu ha kọrọ gị ekwe mgba n'ụbọchị ahụ. Ọ dị mma 08150501073 Ibolachi Eze Lobo kpọrọ gị onye kem always the logo Olumgise Mapọchukwu Mapọga Chinonso ịbịata na mbụ ana m ekelekwe ndị aka na-achị ala Igbo gọvanọs enwere na South-East otu ha ji wepụtala oke na ikpetezi ka he na ndị IPO ji gbasata aka ọnụ iwere chụpụ ndị Fulani na-achụ nnama maka na ihe niile ebugo ugbu a Chinonso ịma ọrịtawala eji gbagada agbabata n'ime taa enwekwe ndị Fulani ohere iji matacha mpio niile nọ n'ala Igbo n'ala Imo steeti anyị a ọ bụ ebe a n'ụtụtụ anyị na-eleba ya ihe banyere ọkada n'isi ndị gbasara ọkada ahụ n'ituru a na-echiri chọọchị achọta ihe a na ihe achọga dịka a hapụrụ ndị ọkada na-agbabata n'ime Owerri na ejiri ọpọchuniti na-amatakwa ekpere niile anyị nọ na-eme ihe a na mbikọta ụlọ ga-enike iche nọ ndị Kalaba na ndị Ebonyi steeti ọ na-amasị ndị chechikwechi bịa saịdị ebe m bi n'ala Owerri awụcha ndị Awụsa gbaga ọkada andịma ndị Awụsa ga-awụ ga-apụrịpa bụ ala dị mma oyizin n'ime World Bank ọchịchị ndị nọchi ebe ahụ otu agbaga ọkada awụcha ndị ugwu Awụsa na ihe niile mana dịka a nọ na-ekwu dịka onye kwuru ikpeazụ ọ sị m Rochas nọ ya sọwụta ka ọ na-eso ọ ga-esulili taa ekweretere m na gọvanọ na-achị Imo steeti na-awụ Hope Uzodimma ọgbara nkịta okwu jiri n'ọnụ ha sị ya mee ka o ji wụrụ gọvanọ lee ndị ọkada gị gaa n'Owerri niile na a na-agbagharịzi ahịọ ndị mmadụ ego ejide ụtụtụ ma n'abalị na-agbagharị ga na-ama ndị mmadụ aka n'agba ha sị biko ya kwụsị ya ma ndị ikike dịka gọvanọ mbụ ndị mbụ kwụsịrị ya ya sorokwe ha kwụsị ya bọọsụ Imo akarịala n'Owerri anyị izue bọọsụ Imo ọwụ ka ọha m nọ n'ụwa mara gị mma. Ọ dị mma ụwa mara gị mma Eze Lobo maka itinye n'okwu n'ụtụtụ taa ihe anyị bụ Igbo Ezukoo ndị mmadụ oge na-adịghị anya anyị ga-anabata onye ọbịa pụrụ iche anyị na ya ga-anọrị n'ime nkeji iri na-abịa abịa mere nọrọkwa ebe ahụ na-ega ntị n'olu n'ihi na anyị ka kwụchi m ebe a imete gị mma na Darling 107.3 FM